Otu kansụl ndị ntorobịa n'ime Nigeria NYCN alaka nke Anambra North ewubela President General nke obodo Umueri General Assembly bụ Chief John Metchie dịka nna egwu bụ Patron nke otu ahụ ma nye ya onyinye nkwanye ùgwù maka ọrụ pụrụ iche ọ na-arụ n'ịkwalite ọrụ nche ya na mmepe nke obodo ahụ. Emume ahụ dọkpụtara ndị ndu nke otu NYCN ya na ndị enyegasịrị ọkwa ọchịchị nke gụnyere Kọmishọna na-ahụ maka ike ọkụ na mmiri ọṅụṅụ bụ Injinia Julius Chukwuemeka. Emume ahụ were ọnọdụ na Aguleri. Queen Anigbogu ga-akụtọpụ akụkọ. Okwu ụlọ omeiwu nke Anambra State bụ Right Honorable Somto Udeze nke otu onye na-enyere ya aka bụ Maazị Chinedu Udalo nọchitere anya ya gwara ndị ụmụ ntorobịa ka ha kpụdebe nso wee tinye anya n'ihe gọọmenti Soludo na-emere ụmụ ntorobịa na steeti a. N'okwu nnabata ya, onye osote onye isi otu NYCN nke ngalaba Anambra North Comrade Peter Nnekwe kwuru na ọnwa na ole gara aga ka e nwere ihe ọgbara ọhụụ pụrụ iche gbasara ọchịchị nke ụmụ ntorobịa. N'okwu ya kwa, onye bụ onye inye aka pụrụ iche nke gọvanọ n'ihe gbasara ndọrọndọrọ ọchịchị bụ Dọkịnta Alex Obiogboru kwuru na ọchịchị bụ ihe ga na-awulite mmụọ mmadụ, wee kwuo na naanị ndị pụrụ ịnapụta obodo anyị bụ Naijiria n'ọnọdụ ya ugbu a bụ ụmụ ntorobịa. Ọ kwenyekwara na gọọmenti Anambra bụ nke nwere mmasị n'ihe gbasara ụmụ ntorobịa wee lụtagasị aka na amụma dị iche iche nke gọọmenti steeti a wepụtara maka inyere ụmụ ntorobịa aka, wee gwakwa ụmụ ntorobịa ka ha tinye anya n'ihe ndị a gasị. Mgbe ọ na-ekwu okwu n'isi okwu ọgbakọ nkụzi ahụ, otu onye nkụzi pụrụ iche bụ Dọkịta Daniel Ezeanwụ nyere ụmụ ntorobịa ndụmọdụ pụrụ iche ka ha gbaa mbọ dị uchu n'ihe ọbụla ha na-eme, ghara ị na-emezi ihe otu esi emebi ya na gboo, ka o wee nyere ha aka isonye n'ihe ekwe na-akụ n'oge dị ugbu a, wee nwekwa ike wee gboo mgbe ọbụla ha nwere. Mgbe ọ nabatasịrị nkwanye ugwu dị iche ahụ e nyere ya, onye ji ọkwa President General nke obodo Umueri bụ Chief Metchie nke onye na-enyere ya aka bụ Maazị Joshua Wina nọchitere anya ya kelere ndị NYCN na nkwanye ugwu pụrụ iche ahụ ha nyere ya, wee sị na ọ maghị na ndị mmadụ na-ahụgasị ihe dị iche iche ọ na-eme n'obodo, wee kwekwe nkwa ọ ga-etinyekwa uchu ịtụnye oke ya n'ihe gbasara mmepe obodo. Ihe ndị ọzọ pụrụ iche emegasịrị n'ọgbakọ ahụ bụ iguzo PG Umueri dịka Patron nke otu ahụ, inyekwa nkwanye ugwu dị iche iche na ịgba ajụjụ ọnụ na ịzakwa ya. Queen Anigbogu, akụkọ ụwa ABS.